Igbo anyị abịa taa, anyị na-achọ ime meat pie. Chee na aka ghọrọ anyị, unu apụkwana. Ndewonu. Adaobi na-ebete Irish potato. Unu n'anya, unu fụ na Adaobi na-ebete gịnị? Irish potato. Kene ndị Igbo. Ndewonu. Tata mụ na Ebube ga-esoro mọmị wee mee meat pie. Ebube kene si ndewo. Ndewo. Sifa daalụ. Daalụ. Nke bụ carrot na Irish potato, onions na self-rising flour. Nke bụ anụ ejiga eme. Carrot na ose nọkwa ebe a. Nke a bụ gịnị? Butter ya na ihe eji ga-agwakọtachi ya, ngwakọ na gịnị? Cooking brush. Daalụnụ. Daalụnụ ndị be anyị. Ngwa chee na aka ghọrọ anyị na-eme ka anyị bido. Unu afụrụ anụ maka ihe anyị ga-esi bụkwa ibu taa, maka anyị nwee large family. Nke a bụ papa nnekwu gaa akụkụ. Carrot, ose dịkwa ya maka anyị nwee dị mkpa bi n'ụlọ. Ọ na-alaiki ose mana ihe etinye obere, ihe na-etinye ka ngwadebezie ya. Kịta anyị na-emixizi ya na bọta na akwa na obele nnu. Anyị na-emixizi flour na bọta. Unu fụrụ ya? Ndewonu. Chee na aka ghọrọ anyị. Ihe eme akwa itinye n'etiti ya. Ifụrụ ya? Ihe etinye akwa. Ihe etinyekwa obele mmiri n'etiti iji gaa gwakọtazi ya ngwakọ. Ị na-etinye, ị na-ege eji, itinyekwa obele milk. Ngwa ị na-agwakọtazi ya. Igbo anyị abịa dịka anyị arọkọchago ihe a bụ dough. Ifuru ya, ikechie donye na friji. Idonye na friji, ibidozie wee mebezie sọọsụ ya. Ka anyị je donye na friji. Ka anyị donyezie nye na friji. Ka anyị je donye na friji. Ndị be anyị. Agịdịgba nwa. Kedu efere nke ọzọ? Nke a ga-adị mma ka o wee baa. Bidozie mebe sọọsụ ya. Igbo anyị abịa kịta, anyị emechegokwa meat pie na enyi ya. Ndị be anyị ndị ọma, ekene m unu. Ngwa mgbe anyị atazi ka unu bịa ka emesịa. Ka anyị bidozie ndewonu. Igbo anyị abịa. Adaobi bụ onye isi taa. Onye isi gịnị? Isi ite. Agịdịgba na-eso. Unu n'anya, unu fụkwa na agịdịgba nwa na-eme. Nwa bụ agịdịgba anya lukweli anya. Ọya tebulu m isi tinye, bulu anya tinye, ma ndụ na-asụnye aka. Aya asụnyecha ụkwụ na ndị a esi taa. Ọbụkwa obele ihe. Ma ndị ga-anọdụcha ala
ọ dịkwa egwu ndị be anyị. Igbo anyị abịa. Igbo gịnị anyị abịa. Kịta anụ anyị na-emezi edododo. Adaobi ihe iji ihe na-atụkwasị m ya n'elu. Cheli ka m bịa gosi gị. Oyọrọ amado. Igbo anyị abịa. Igbo anyị abịa. Ihe a bụ sọọsụ ya ka a na-esi sọọsụ. Etinyechaghị ya spices, carrot, yana carrot na Irish potato. Chee na aka ghọrọ anyị ga-abịakwa wee anya anụ aka ọtụchago. Anyị awụ ya kwụ ya. Ndeewo nụ Igbo ndị ọma. Kedu ihe unu na-eme ụmụazị? Ndeewo nụ. Oke nwa ị na-apịtọzi apịtọ. Lekwa ihe Adaobi ma ọ dụzi ka pancake. Adaobi ịmụtakwali ọfụma. Agịdịgba nwa ke nke ime. Anyị abịa. Kịta anyị emechebego n'elu meat pie ka anyị na-eme. Unu fụrụ ya? Ọfụ obele ka ọ baa n'oven. Ndị be anyị na-eni. Nekwana brọsh eji eti ihe lubricant. Na-eni nke emere eme ọ ka dọkwa. Nke a bụ sọọsụ ya. Adaobi na fọ agbani. Nwa a na-eji aja ozi. Adanna Igwe na-agụ. Ndeewo nne. Ndeewo. Kịta ọ bagokwanụ n'oven. Ọ bago n'oven. Chee na aka ghọrọ ka anyị mechizie ya. Ndeewo.